Ndị be anyị ka ekunu mme, ama m na arụ ọdịsị, ama m na ya nwere nsogbu. O nwere ofu ihe anyị ga-ekwu maka ya na vidiyo a. Ife a wee bụrụ n'asụsụ Oyibo, o wee bụrụ happenings in the Southeast and solutions therein. N'okwu Igbo wee bụrụ okwu gbasara ife na-eme na Southeast na ife a ga-eji wee dozie ya bụ okwu. Ife m ji wee mee vidiyo a bụ ife m fụrụ n'ịntanetị ihe dịka 5-6 days ago. O wee bụrụ o nwere ofu onye a na-akpọ Senator Ned Nwoko, amali ya dịka senetọ ndị Delta North. Delta North bụ na Delta steeti ka ọ dị, ebe akpọrọ Anioma maọbụ Delta Igbo. O nwere ife Senator Ned Nwoko nọ na-ekwu na National Assembly mgbe ọ nọ na-ekwu okwu. O wee na-asị na nsogbu a na-enwe na Southeast na o nwere ka a ga-esi wee dozie ya. Ife o kwuru na vidiyo a malụ mma, ọ solution dị ya, mana tupu a na-ene anya n'ife o kwuru ya bụ solution, ọ ga-adị mma ka anyị kọgodu maka nsogbu a na-enwe na Southeast a. Ọ bụrụ na a na-achọ nsogbu dị na Southeast, ị ga-ebido wee nebe anya mgbe nsogbu a ji wee pụta n'etiti anyị. Na 1999 mgbe ebido civilian gọọmenti, Obasanjo chịsị wee lituo, enwero nnukwu nsogbu na Southeast. Ka a na-akpịa Yaradua wee banye, kama na ọ netere aka wee nwụọ. Jonathan wee banye, ndị a niile chịsị Southeast dere du, anyị nwere nnukwu nsogbu na Southeast. Mgbe nsogbu ji wetinite ọfụma bụ n'oge nwoke ma akpọrọ Muhammadu Buhari. Ofu ihe so wee bute nsogbu na Southeast na be anyị taa bụ ife a Buhari nọ na-eme. Ọ pụta ozie ndị amị, ozie ndị polisi, ozie ndị DSS, eje ebe ndị mmadụ nọ maọbụ ebe ndị mmadụ na-eme protest maọbụ ebe ndị mmadụ na-eme rally, eje ebe ahụ agbagbusie ndị mmadụ na nkịtị. Ife a butelu nsogbu na Southeast. Ife ị ga-eji wee malụ bụ ọ bụ na ị malụ ka conflict si eme escalate, ịbanye n'ife a na-akpọ conflict resolution, ịma ka o si eme escalate, ị malụ si injustice na-ebute conflict. A wee na-eme ife a wee mecha wee sị na kama a ga na-agbagbu ndị mmadụ na nkịtị na-agbọ maka na ha na-eme protest, na ọ ka mma na ebido mebe ife a na-akpọ sit-at-home. Sit-at-home a na-ekwu maka ya, sit-at-home bidoro na 2016. Mgbe a bidoro 1 year after Buhari ji wee banye n'ọkwa. Ọ dị mma na idetụlụ ife a na-agwa gị, maka na ọ ga-enyere gị aka iwee ghọtasị na sit-at-home ị na-afụ taa na ọnyanwa nọchiri protest. Ọ bụ na ahapụrụ protest a nọ na-eme, anyị amamụ sit-at-home taa ọ ka o si wee dị. Ọ bụ na ịchọ ka sit-at-home kwụsị taa, ịma na ị ga-ewepụtawa protest. Ndị polisi agbagbu na mmadụ, emebe protest, ịma na sit-at-home ebe. Ọ dị mma na ịghọta ife a na-agwa gị. Ofu ihe ọzọ Buhari butere n'ala Igbo bụ ịkwado ndị Fulani ka na-egbu ndị be anyị. Ife a butere nsogbu n'ala Igbo. Okwu gbasara ihe Fulani a kịta, ọ bụrụ sọ na ala Igbo ka ọ nọ na-eme mana North Central bụ Middle Belt. Ọ nọkwa na-eme na be ndị Yoruba, a nọ na-egbu ndị Yoruba mgbe ahụ. Mee onye a na-akpọ Sunday Igboho ji wee pụta, ịmago, wee na-ekwulufe okwu mgbe ahụ. Na-egekwa ntị ọfụma, agwa pụta na second term Buhari. O nwere ife ndị Yoruba melụ mgbe ahụ. Ha na-ego anya si na nwoke ma a na-akpọ Buhari na ọ na-akwadozi ndị bịa bụ ndị Fulani ka a na-egbu ndị Yoruba. Ha wee mee gịnị? Wee wepụta ife a na-akpọ Amotekun bụ ya South West Security Network. Ewepụtara ya mgbe ahụ ka ọ na-alụzi ọrụ. Ka ewepụta nke ha, a na-enezi anya ka ndị Southeast ka ewepụta nke ha ga-abụ South East Security Network. Ndị Southeast Governors jụ na ha ga-ewepụta nke ha. Nwero Security Network ewepụtara. Amarụ m ife fa na-eche. Ahapụ ndị Fulani a na-egbu ndị be anyị. Ọ na-emekwa na-aga. Na-ekekwa ntị ọfụma. A wepụta n'arọ 2020 a, ife gara aga n'arọ a erika. A wepụta n'arọ 2020 a, wepụta ebe Ọktoba. A wee mee ihe bụ, a wee gbe ihe a na-akpọ EndSARS. Ya bụ Southern Nigeria niile mere EndSARS. A wee mebe ndị polisi attack. Iwe niile amecha mana Lagos mana Ọyọ, o mechara ala ndị Yoruba, mekwa n'ala Igbo. Na-egekwa ntị ọfụma. Ọktoba 2020 ahụ, ife niile polisi anọ na-egbu ma egbe anọ na-egbukọcha. Ọnya melụ iji wee nwee ihe a na-akpọ unknown governmental. Mgbe ahụ ka o bidoro. Ọktoba 2020. Police issue abụrụ sọ na Southeast ka o mere. O mekwuru na South ebe a na-akpọ Anioma taa. O mere ma na Delta ma na Edo steeti ebe o mere Rilenne ma Rivers steeti, mana na o nwere ofu ihe mee na Anioma. Ife a na-akpọ unknown government ọ pụtakwu mana Anioma mgbe ahụ
2020-2021 ọ pụtara na-egekwa ntị awepụta na Disemba 2020 aka na-eche ndị South Eastern Governors ka ewepụta Amotekwu nke ndị Igbo awechegide ndị a onwero ife a na-afụ anya ndị a na-alụ ahapụ nnọọ ndị Fulani a na-egbu ndị be anyị. Maazị Nnamdi Kanu wee pụta na Disemba 12, 2020 wee fọm ife a na-akpọ gịnị ESN, Eastern Security Network, bụzi ife pụta nọ na-afụ maka ndị Fulani, maka na ndị South Eastern Governors na-ayọgide gofa kpọọ fa afa yọọ fa kọwalụ ha jụ na ha ga-alụ ọlụfa. Maazị Nnamdi Kanu wee mee gịnị wee tinye ife a na-akpọ ESN Disemba 12, 2020 ka ọ mere ọka iwe na-afụ ka ife niile a si wee pụtasịa okwu niile a dịsị gịnị iche iche ọka o si wee dị. Ọ ga-adị mma ka ịghọta na ife a dịbụrụ tupu 2015 wee pụta, arọ 2015 wee pụta nwoke ma a na-akpọ Buhari dị wee banye n'ọchịchị n'ife niile adụrọ ma onu gọọmenti okwu Fulani adịgo mana ọ dịrọ o sinitere dịka o si wee sinite n'aka Buhari, ọ dịragụ mana ọ dịrọ ka o si wee dịzi n'aka ya bụ Buhari. Ọka iwe na-aghọta na ife niile a bidoro mgbe nwoke ma a na-akpọ Buhari ji wee banye n'ọkwa nke mbụ first tenure 2015. Na-egekwa ntị okwu agwụbe ịma South Eastern Governors mgbe eji wee wepụtazi South East Security Network bụ na April 2021 ka ewepụta nke fa. Ngwa n'ezi anya nke ndị Yoruba bidoro na Jenụwarị 2020 gịnwa bụ South Eastern Governors na-ewepụta nke unu na April 2021, 1 year and 4 or 5 months agachago tupu ha na-ewepụta ihe bụ South Eastern Security Network. A na-ewepụta ya a wee gwa South Eastern Security Network si na ife gbasara Fulani unu ekwu na maka ya mme kemgbe eji wee wepụta South Eastern Security Network ife a na-akpọzi Ebube taa maka emecha bayali afa kpọwazi Ebube kemgbe eji wee wepụta ife a akpọla Ebube anụtụbe na Ebube jechọ ndị Fulani n'ime ọfịa. Ọ ife Buhari gwalọfa ụzọ dị mma wee kwete ụmụ anyị wee kwete ọka ife niile a si wee pụta Ebube wee hapụ ndị Fulani a ga-afụ maka ya maka na enyegofa ọda wee je na-agbagbu ndị Igbo. Ọfọnwa ga-apụtazi n'ime afịa ebe ndị mmadụ na-azụ afịa na-anụ na amụnyere afịa ọkụ a na-anụ na ite na agbagbulu ụmụ nwaanyị na-ele ife n'ime afịa Ebube na-afụ maka ya maka na ime Ebube enwecha ma ndị Hausa enwekwa ndị Igbo baa enwecha ndị Hausa enwe ndị mba mbiri. Nsogbu niile na-afụ ọka iwe na-afụ na aka Buhari dịsị ha ncha niile aka South Eastern Governors dịkwa ya especially ụzọ dị mma na ụmụ anyị okwu niile aka fadịn ya ọka iwe ghọta ka okwu si wepụta na enweke ekwuzie maka solution. The nation, and we keep talking about it and keep thinking that empowering our soldiers or our police is the solution. I take a different view. I've always said that we must look at the reasons why people are agitating, why people are fighting, why they are willing to carry guns to be killed or kill. Gịnị ka Senetọ Ned Nwoko nọ na-ekwu ọnwa ife ọ nọ na-akọwasị na ọ bụrụ ịpụtasị nọ mebe ndị kriminal ka ha bụ maọbụ nọ ndị oshi ọ bụrụ ka esi eme dị ife ụdịrị nsogbu ọ bụla ị na-achọ solution na ife ị ga-eme bụ ịkpọ ọfa jụọ ọfa kee ife a na-azụ ka ife ha chọrọ. Ọ bụ na ị chọrọ ịkpọfa ijiri aka gị mee nchọpụta wee malụ ife fa na-achọ ife ahụ wee malụ ka ya esi wee dozie malụ nke a ga-eme nke a ga-ahapụ ime. Ọ bụrụ ịnọrọ n'ịntanetị ị na-akụgheli ọ bụrụ ka esi afụ maka solution dị ya ahụ. Senetọ Ned Nwoko nọ na-ekwu na National Assembly anyị amabụrụ ya na mgbe ị mara ụdị ekwu okwu gbasara South East nọ ndị Delta Igbo ka ọ na-ekwu maka ya mana ọ bịazi na-ekwu okwu gbasara South East anyị na-afụ na onye a bụkwa ụdịrị mmadụ a na-achọ kemgbe maka na ya nwere ya na South East. Onweghị na-ekwu okwu na gọvanọs ndị South East mana senators onweghị na-ekwu okwu ọka ka iwe na-aghọtasị na Igbo bụ Igbo ọ akọnuche ka eji eje n'ụwa mana m ga-etinyekwu n'elu ya maka na o nwere ife dị m n'obi dịka nsi wee ghọta ife niile ife bụ a ga-eme wee fụ na edozili ife ofu wee bụrụ ndị a niile na-ekwu okwu gbasara Biafra maọbụ ife gbasara ndị Igbo imegbu ndị Igbo ndị a niile ejidecha na nga na ha ka hapụ ha ka ha pụta bidoro na Maazị Nnamdi Kanu
na a ga-ahapụ ya na mmadụ niile, maka na ndị ejide riri nne ma ndị ada anụzi maka ha. Ndị a niile a ga-ahapụ ha ka ha pụta kahara a ga-ahapụ ha ncha niile. Ọ bụ na achọ na a na-achọ idosi ihe, ahapụ ha ka ha pụta. Nke bụ wee bụrụ na federal gọọmenti na National Assembly ndị Nigeria ga-apụta fụ ihe a ga-eme gbasara ndị Igbo, fụ ihe a ga-eme gbasara South East inwere onwe fa. Onwero na TV na-akọ dịka solution, onwero na TV ga-eme n'okwu a, idozi okwu a na-abụrụ inye ndị South East nwere onwe fa, ka ha nwere onwe fa, independence. Federal gọọmenti na National Assembly ka ọ dịzi ịdọ naanị akpọ onye dịka Maazị Nnamdi Kanu, akpọ ndị politicians a na-afụ na South East ọfụma, nwee ka ọ bụrụ ndị governors na senators, akpọ ọfa akpa nkata ka South East ga-esi wee mee gịnị, wee pụọ na Nigeria ga-agba ya okirikiri, mana anyị achọrọ ịmana ndị federal gọọmenti ọ bụ na a na-achọ ka edozi ife ọfụma, ọ bụ na ndị National Assembly na-achọ ka edozi ife ọfụma, ịma na ha ga-akpa maka nnwere onwe ndị South East. Ndị South East ga-enwere onwe fa ka ha bụ obodo nke fa iche na Nigeria, na ha jụgo Nigeria ajụwapụ ntị na ya achọzi. Ọ ife bụ a ga-eme, ọ bụ na a na-achọsị, na-achọ ka udochi ya, na-achọ ka edozi ife, na-achọ ka chọgbu wee na ịmanụ ife bụ a ka a ga-eme. Ekwugo m ya ka o si wee dị m n'obi ka m si wee ghọta, ka anyị hapụzie etu ahụ. Daalụnụ maka ndị gere ntị. Ka ọ dịwanụ.